Neluo m anya ọfụma ka ị na-anụ ife m na-ekwu. Ọkwa ị na-afụ m? Ngwa gee ntị ka m gwa gị ife a now. Enwere some girls and some boys na-abụ faje na nke dibịa si fa rụọ ọrụ fa ọrụ, si dibịa rụọ ọrụ ya ọrụ. Dibịa rụcha ọrụ ahụ, dibịa na-akwado ịrụ ọrụ ahụ, ife mbụ ha ga-ebu ụzọ jụba onye dibịa mbụ, ị ga-alụtakwa ọrụ a? Ịdịkwasị ọ na ị ga-alụta ọrụ a? Ịdịkwasị ọ na ịlụcha ya na ọrụ a ga-awụ ọgụ? Ị malụ na mgbe ị na-ajụ dibịa na-alụrụ gị ọrụ kwadoro ịlụrụ gị ọrụ utu obi ya niile, ụdị ajụjụ a na iwe ga na-ewe ya na o nwere ụdịka okwu ị ga-kwuo n'ọrụ a na-alụrụ gị oyie nsogbu. Ịghọtago? Mana some people bụ ha bịa na nke mmadụ taa si onye anwa lụọ ọrụ ya ọrụ, onye anwa na-arụ ọrụ ahụ ọ ka na ọ n'ịlụ ọrụ ahụ, onye nke a na-alụrụ ọrụ ewegolo obi ya niile wee na-emebigodu ya bụ ọrụ a na-alụ, because ọ ga na-ekwu n'ime obi ya edukashọn na onye a na-alụta ọrụ a, edukashọn na onye a na-alụta ọrụ a. Ịghọtago? Dibịa lụchalụ gị ọrụ otu a sị gị na ife ị ga-eme na ka ọ ga-esi mee na ka ị ga-esi na-eme ya ka dị ọrụ na-aga, iwere obi gị were uche gị na ihe niile wee mebie dị ọrụ. Ịpụta isi na ọrụ alụrụ gị na owere isi na dibịa lụ ọrụ gị ọrụ na ọlụtalụ gị dị ọrụ, mana ọ ngịwa bụ ihe ji onwe gị iji obi gị na onwe gị niile na-emebi dị ọrụ, because na mgbe a na-alụrụ gị ọrụ ọ na-esite n'obi gị. Ịghọtago? Ọ na-esite n'uche gị na ka isi wee bịa na-egosigodu otu ya bụ ọrụ a na-alụrụ gị si wee dị. Na ọ bụrụ ịbịa na nke mmadụ si onye alụ ọrụ gị ọrụ, ịpala obi gị niile dọkwasị na dị ọrụ.